Igbo bụ Igbo ndị ma njem na Igbo mụrụ nsem ọzọ ema na-ege m ntị n'ọnụ. Ekene gị n'ụbọchị nke taata. Ama m na unu echefugo ihe fight between Mathias Eze Aku na Aku Zion mgbe magoyo oti agbala egbe n'ụkwụ aka ebinitekwe kịta na akpụkwa Aku Zion n'ọnụ again. Adọwagokwe ya vam wee jụọ Aku Zion o mere ihe ọjọọ wee hepụ ya gbara egbe n'ụkwụ ka o mere ihe ọma wee hepụ ya gbara egbe n'ụkwụ. Onye na-eme sometimes ndị mmadụ ada like inyere mmadụ aka because at the end of the day a ga-ewere gị na ga-ewere afịa wee ya n'ụlọ wee ndị anyị na-akpọ ụlọ, that is aja pọtịpọtị. Mana ka ha fụ nnukwu ge ntị na this video bụ na mmechi na-eme gị biko unu ihe nlo na comment section. Echefukwana ka subscribe, comment ma on notification gị. Biko share ya ka ọ gaziere m. Mathias na ndị otu biko na ana m ayọ hapụrụnụ m Aku Zion aka. Hapụrụnụ m Aku Zion aka maka mme igwe mmadụ egwu ebe ahụ. Alụmokolie o nwere ike na amaghị onye alụmokolie awụ. Alụmokolie wụ that boy, that man, abi that guy. Ndị polisi gbara egbe n'ọba ụbọchị ndị polisi jere arrest Mathias na headquarters ya na Mkpọ. That guy jere n'ala onye polisi egbe maka na ọwụ jakshan, ọ gwara obeji, ọ gwara anwụ jere n'ala onye polisi egbe, onye polisi wee gbaa ya egbe n'ọba. It happens that na out of church mind Aku Zion, out of obiọma Aku Zion now decided to pay him a visit n'ụlọ ụka. I mean n'ụlọ ọgwụ ebe ọ nọ, ebe ha dọmpụrụ ya. Wee pay ya a visit. Wee wụta 1 million cash. Wee support ha. Wee support the guy. Of which na on a normal, they go on account this guy ka suppose ekwe ya by the way. Mana ịma ananụ ndị anya chachacha ndị wayo eburu ego nye ha cash. Aku Zion wee kwekwazie the guy ngwa wee sie na ọnwụ na obi nie na ife na-eme emecha adụ mma na ọ yenye 2 million wee support onye n'ife ọhụụ na ọ chọrọ ime. Ute ha aka Aku Zion si wee bịacha n'ụlọ ọgwụ wee nabasikwala onwe Krismas maka ọkwụ nọ ka nwoke na-ejere onwe ya ife a wee mee. Utepụ ha aka ọfịọ o jikwa wee wụrụ ego onyinye, o jikwa wee wụrụ from ego offering na-ebute from Zion ka esi wee wụta 200 million wee nye ha. This one jikwa ghara isi ọfịọ ha were make we mockery of Aku Zion ebe niile, make we mockery of Aku Zion ebe niile. Now it happens that of recent 3 weeks ago Chekwube second in command Mathias wee jekwa bupụta 200 ego do n'ukwu na 1 million wee kwuo na ego onu Aku Zion nweta more than 2 years ago, if not up to 3 years ago. Na ego onu Aku Zion nweta almost 3 years ago na ha je tinye na safe. Now question na ajụ, so na unu weje 1 million jetebe sokunu wee prove nonsense point na onwe ife unu metro the money aka na onwe ife unu chi. No, why na the guy na ata ahụfụ, why na the guy ya dey nweta proper medical attention. The guy na ọdụka na adọmpụrụ ya adọmpụ. Now the guy wee nwee got either a pressure ka Aku Zion nye 2 million o kwere na nkwa. Alụmokolie ana m ajụ gị ajụjụ, ịtara akwụkwọ ka ese udo? Ịtara akwụ ka ese udo? So na 1 million ewotalụ ka e wee treat egwu na ịda wee na-eweje 1 million a jedebe eyuzuhu ya eyuzu. Do you think that the same 2 million is going to come out from a different source that is not the same source without the 1 million? It's a question na ajụ. Do you in a pressure si nye 2 million ekwerewu na nkwa whereas na ị nọ there ndị otu esi wee nye gị ego receive ego enyerugu wee na-emeke mockery of onye wetara gị ego without proper appreciation? What is the business of Aku Zion in all that drama? What is the business of Aku Zion in all that drama?
problem doro go na government o, because egbe ka ijere ịnara onye police wee gbaa gị egbe. So can you tell me the business of Akusayon in all that drama that happened? Yes, case was between Onya and Onya. You were not anywhere in the picture. You just wanted to claim that you are a James Bond. Ije go sonye police no na ha no ife na mbo. Oye police we tag ye no ba. Oda sie ye no out of church mind dem mmadụ owuta 1 million. Ego ogu na enye bu mmadụ without akpọho donation. Without akpọho okpeme fundraising. Nya ka mmadụ wote we bịa nye ife ọzọ unu ji wee setụrụ ya unu jepụta ego nye na Zion. And after how many years unu chọkwa ka unu confirm mụọ na ego a na unu emetụ ha aka na unu enidi he chekwube gosikwa ego si na the same money Akusayon nwụtalụ 2-3 years ago na unu jedewe na bank unu achọghị return ya mana unu achọghị use ye, but you still want the same person to give you 2 million in the name of na ego kwere na nkwa. Anya adọghị mma. You have to be very, very careful. You have to be very, very careful. One kobo na ya baraka until na pụta clarify ya to people ntunu si wee je n'ego. Because you can't tell me that you are lacking money. You can't tell me that you are desperate, pressuring na akpa ebe niile na-ekwugheri ka Akusayon nye 2 million whereas na 1 million naira ewotara n'isi na-use. So what is the essence of looking for another 2 million when you have not used 1 million ewotara? You need to clarify the matter. You need to ịkọwa ya ka e wee ghọta. Ọ bụrụ na enyeghị ego ewotara na ego ewotara na enyeghị ihe na-eriwere the money, ihe ekwu na-eriwere the money, amara ife mere eme. Ọ bụrụ na ịkọhọ ama n'isi ntu ka amara exactly ebe mmiri ahụ si wee bụ opi ụgbọgụrụ. Nothing for you and it disturbs ko na anama Akusayon nwe idume o. Ịghọtago mma akwụkwọ isi mbe n'isi o. Mma akwụkwọ ugogbo n'isi o. Ịghọtago it disturbs na alụm nnukwu ọgam o. Stop bothering my boss. It disturbs na nnukwu ọgam. Ọ bụ ife nse ka m gwa you. Because how can you explain it? Unu chọrọ ka unu niamuzo. Oh, na ịdụ ha wee. Come out and tell us what exactly happened. The news I nwetaru is that you were abandoned. You were not properly taken care of. So how can they not be taking proper care of you when there is cash down? They will the money they will now say akunye ego kwere na nkwa whereas na ego wetara ewotu na ekwe use. So kelebe also up from the same source ka 2 million in ekwu yes we put that whereas na 1 million still from the same source. But we use for obvious reasons best known to you people. You need to clarify to us why that money has not been used. Whose decision call? Is it your decision? Is it the decision of Mathias? Or is it the decision of the whole women abuse Eziokwu na Ndụ brethren? Until then, be very, very careful. Ezugo here.